ụmụnne m ndị Igbo ndewonu. Biko ọnụrụ karịa ibe ya. O nwere ajụjụ nsị ka njụa m ndị Igbo. Kedu ihe na-akpata na ịbata n'ọtụtụ ngwuru? Ọ bụrụ na dike anala ike, ngwuru ụmụ abụọ ọchịchị. Asị gịnị? Na ọ bụrụ na achọ dike afụlọ, ifizi ụmụ ya ha asọrọ isi n'ọfịa. Ọ bụrụ na ị chọrọ ka ụmụ gị kọntinue ebe ị kwụsịrị, dịka dimkpa unu nwere akụ na ụba, na ị chọrọ ka ama nna na afa gị aghara isi n'elu ụwa, ọ dị ụzọ ihe one ma one ị ga-emerụ m. Nke mbụ, ị ya akaba arụ. Ọ bụrụ na ị mụtara ụmụ na-anọ, ikekwe ọ bụrụ na ha agụcha akwụkwọ, ụfọdụ nọ mba obodo oyibo, mana ị nwere investment na Nigeria anyị, ị nwere a lot of companies and a lot of resources iji were ti odegwu, iji wee bụrụ ihe ịbụ tata. Ị chọọ ka ihe ahụ wee continue ebe ị kwụsịrị. Ọ ga-amasị m, masịkwa gị ịkpọnatasị ụmụ gị ka anya ha dị n'ụlọ, ka anya ha dị n'akụ na ụba gị. Ọnwa ụmụ gị ga-etinye n'ebe dị iche iche, tinye ha nene dịka nna na ha na-emetakwa ọfụma, na ha na-amanejikwo ihe ha hanyere ha n'aka. Ọ ga-agazi ọfụma. Nke ịbụọ dị n'ime ya bụ na ihe gbasatara ike ekpe. Ọ bụrụ na o nwere ihe ikete n'aka nna gị, ihe gbasatara landed property, na nna gị kenyere gị ana and na ana gị buru ibu, biko nna m, ọ ga-amasị gị ka ị kere ya ụmụ gị oge nọ ndụ. Ọ bụrụ na ị mụtara nwa, kerefe akụ na ụba ahụ, atụmadụ landed property. Ọ ga-abụ achọ gị afọ gị, onye ọbụla ma na ebe nna ya kenyere ya ana obi ya, ụdị ka o si wee dị mata buru gbuo, ka a ghara ịgba. Ọ bụrụ na nna nwa, diọkpara achụpụsịba ụmụnne ya, ma ọ bụ o were anya ukwu wee kee ihe nna ya, ọ naghị adị mma ọfụma. Ihe m ji ekwu ihe ekwu mbụ na ọ na-adị mma nna nọdụ, ọ na-anya fụ na ejie na ọ gbadawago, na ọ bụzi ka ọ dị ọkpọ ụmụ ya niile, nye ha ndụmọdụ ma kere ha ekpe na mmechi, nke ndị oyibo na-akpọ will. Ọ bụrụ na ị nwere akụ na ụba ebe dị iche iche, ọ ga-amasị m, masịkwa gị ka ị kere ya ụmụ gị, dere ya na will. Ọ ga-abụ achọ gị afọ gị, onye ọbụla mara na nna ya nyere ihe dị otu a, nna ya nyere ihe dị otu a, nna ya na ebe dị otu a. Ọ bụrụ na o nwere ihe ị nwere ike iji wee compensate nwa gị nwanyị, ọ na-adị mma ọfụma. Nya abụ okwu nsị ka m tụpụrụ gị dịka onye Igbo, maka na ndị be anyị si na n'ụbụrụ bụ mmadụ, na akọ na uche bụ ihe nwoke ji were agbado n'elu ụwa. Ndewo na ị ga-atụsara m ozi a, sonyere m ka ịmụta ihe nwere ike inyere gị aka, nyerekwa ezinụlọ gị aka, nyerekwa ana Igbo anyị aka. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Asị m gidigidi ukwu eze, anyụkọ mamịrị ọnụ, ọ ga-abụ ofufu. Ụmụnne m ndị Igbo, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndewonu.